ọnụ ejiwe mara obodo abịa nnu na Nnewi ka anyị si iwe jebe n'ụwa nkata nwoke na nwoke nụ isi ike eji aba ya aba akpakpa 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 abalute okwu ekwuru n'ụtụtụ mbụ na ya bụzi agrimenti mbụ money for hand back for grand na ya bụzi nkata abalabanụ ị ga-ebo m nnu alụ mmiri so mụọ nwanne m na ọ dịlọ mma ma nchanụ ka nkata mụ na ihe na ọ bụ n'isi nụ ọkwa amala ịbanụ ya bụzi na ọ na-adabazinụ ife mụ na gị balabanụ nwanne biko mezie ya emenu ya bụ ife kwuru ọ na-adabanụ ya bụ amala ịba ọ na-adabanụ akpakpa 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 abalute obodo na-ebi n'udo n'abalị akpa di na nwunye na-ebi n'udo n'abalị akpa oyi nwoke na oyi nwaanyị nọ n'abalị akpa na-achọkwa ịsọ ọkụlụ ịkwọ papa Peter patara pọpọ bọnye papa Paul ọ bụ ife akpala akpa wee na-adaba ife buteli nsogbu ejebe dibịa atọ na alụsị eburu polisi nụ ejebe ikpe nụ maka na amala ụkpa ọfụma nụ mana amala ịkpa ọ na-adaba akpakpa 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 ma brọda akụchi n'ego m na nkata mụ na gị na ọ bụ n'isi nụ ife anyị zụrụ azụnụ ọgwa anyị mara ime ọfụmanụ ejiri nne bụ ụbọchị n'ezie na anyị ga-eribe echi egwu adatụ afọ okpuru ụzọ ejebe eze n'ife akpalaba ka anyị ji jebe aka ndị na-aka ekpe n'ọbụ oriba ife anyị kpalakpa nkata anyị n'isi ka anyị ji ekweli iri mmanụ ugbo n'ọbụla wee kwube ya bụ na akpakpa anaghị n'ute yes sir nna m gwara ime okwu wee kwuoli n'aka ndị na-aka ebe n'ọbụ oviva aka ndị igwe aka ebenu aka ebe akwa aka ndị ọ na-adaba ị na n'ụka m kwuru ejebe ife anyị balaba na zogbo ife anyị balaba na nzuzo ọ bụla na ọ bụlazi ife imele n'ụwa ọ bụlazi ife anyị kpaliwe ejebe nkata anyị nọ bụ n'isi aka mere azọ wee gba nkụlụkụlụ mana o nwere ife nọ n'ime ọfịa na-egweri ya egwunu na-abụzi ife akpara akpa ọ kwụrụ aja agara onye kụrụ ya nụ maka anọ bụ ife akpara akpa nụ ọgba ọsọ
ịgbawulu onwe ihe gịnị ka anyị kpaliri gbaba anya bụ ọzọnụ ibe anyị kpalụ ebe buru tụrụ gafeje obodo ka mụ na-ekwunu izili mụ uwe otego mụ ka ịtụba anya bụ anụnụ abịa chụbazi nya bụ anụnụ isi n'ụkwụ m hiri ụkwụ anụ mana ọ bụrụ ife anyị kpara akpanụ na anya bujelizo ogbuo one n'ụwanụ ọgụ ewe na ọgụ mma abata ọgbọnụ ị na-anụ ka mụ na-ekwu ya bụ na akpa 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 Ugochukwu Stanley Ezenwokwa Ndubiri ikuku ọma na Holland akụ enwebe na South Africa ọ nọ na mba Zogu nwanne dị na mba na ụmụ mbom ọbata ozuọra n'aka ọkwanụ mmiri gbara ugo n'oge n'eli CEO Sticon General Nigeria Limited ogwu anyị kwuru ekwu na doli mmiri mara ugo n'ọfụrụ ya wee kene eyi oyibo John Vin Ogbuefi Nwaburome na Nedo odogwu nwa na Dortmund na Germany o mmiri mara ugo n'ọfụrụ ya kene eyi Mmụọ Sunday Eniobi Ọgazia Nnedo na Nnewi ji onye adị n'izu ife adịkwa n'ime yi onye ọma na mụ keneyi odogwu na Spain King of Seven Nations ewe na-ata akụ na Nnewi akụrụ ụnọ ọbata ozuọla na nkata mụ na gị n'ọbụ n'isi na nkata mụ na gị n'ọbụ n'isi nkata mụ na gị n'ọbụ n'isi ọbata ozuọra alọ ka anyị na-abatazinu His Royal Majesty Igwe maka Anthony Erigbo Okonkwo eze dịọla mma na ndị alọ dị 3 na muge neyi alọzuru ukwe nkata mụ na gị n'ọbụ n'isi n'isi ochie mụ na muge neli iri gbara ugoro n'ọsalugalụ n'onye bụ nkata anyị kpara aka iri gbara ugo eme Ọgọsi na Olisakwe aka ekpuchi ọnwa biri China made easy o China made easy CMB Autos mmiri mara ugo kene China made easy o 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 Ogbuefi onye Shaki na Nnewi na Ọsraki si wee karịsịa karịa nkata mụ na yi n'ọbụ n'isi n'isi o mmiri mara ugo n'okene yi o High Chief Chidi Simon
ezi nwa obi mmabiri Ogbuefi nọ n'ụba na muniti Germany omiri mara ugo n'oke n'ehinu oji moto m ọgọ nwachi na-emere iwe Aisi Valinze Chidoruo Ogbuefi ọbata ife adịnụ CEO Alison Commercial General Alison Brepad onye ọma na m ekene gị CEO Alison Commercial General Break Shoes Filters of all vehicles Chairman CEO Overjoy Hotel Sutu na m ekene ebe anyị na-aracha Canada ọ juru agụ Nnewi na nkata mụ na gị na ọ bụ n'isi n'isi Tochukwu Obi CEO DMB Television CEO DMB Nekitable Water na m ekene gị na nkata mụ na gị nọ bụ n'isi n'isi o Prince Ike Chukwuelogobi CEO Vasa World Power Battery na m keneli RMBA Senja CEO Prince of Asia Hotel Sutu na Nnewi opposite Ogada White House na Mofolia wee kwube ebe ka anyị ga-alacha aka Prince of Asia Hotel and Sutu na nkata mụ na gị nụ n'ọbụ n'isi n'isi omiri gbara ugo n'Ofolia wee kwube Kenechukwu Okafọ CEO Tigana Plaza Ogbuefi Njoka Kanu German Tigana na Munich na Germany ezi nwa Jubilee Bread biri mara ugo n'Ofolia kwube nkata mụ na gị n'ọbụ n'isi Chief Edwin Adenu Ogedi na Germany Chairman Anambra Family Meeting na Germany na nkata mụ na gị n'ọbụ n'isi n'isi aka n'ibu aka ebe aka ebe akwa aka nni ya bụ na akpa akata mụ na gị n'ọbụ n'isi n'isi egwu adatu afọ oburu ụzọ ma ejebe na-arụje kaji kwuru ejebe akata mụ na gị n'ọbụ n'isi n'isi nwanne m akụchi n'ego m ọkwa amala ibe ọfụma ọ gaziela anyị ọkwa echi niile bụ ụbọchị iri sata yeri igwe echi kabụla amaliba akata nwoke na nwoke n'isi ga-eji ekwezigbo